Abram onye satara obulono kama na onye satara Kanaba bem. Kam Naba Obodo mo ajakwuraja nwoke tegete. Kam Naba Obodo anyo. Kamu weri nwayo na ba bem. Aga m ejili nwayo na ba ndo. Mweli nwayo na ba do. Kwana kilo muam piano kanyi welo fobi doze bani ani ge wele pipe jobe budu bemba na buocha na gba na mu posterity kamu ne bela kwa odiniru mwanyi gaju anyi ajuju ibanyi ne menobi ji basa Ogene Nnobi na sonu muso Odi mmake Nnobi na-echo mola Onye na-eme mma na-emeli n'onwe ya na onye na-eme njọ na-emeli onwe ya ka anyị were ofe obi dozie ebe anyị Nnobi bịanụ were ofe obi dozie ebe anyị akpa mmisi n'ọka gị ije na mmụọ akpa mmisi akwụkwọ n'ọgbụgbọ ndị maligo ewu na-enwu ụwa na tụrụ mmụọ ịmago n'ije n'ụwa na-ewe m iwe omela ọha Nnobi bịa melụ m mma omela ọha Nnobi bịa melụ m mma injinia godo ka fọ nụrụ ibe m na-ekwu injinia godo ka fọ nụrụ ibe m na-ekwu anyị ahụ na-enwu ụwa na tụrụ mmụọ Ezoko Ezako nwafọ bịa gbala egwu ụlọ akụ nwafọ n'ụlọ egwu Ugochikelu bịa n'ụrụ ibe m na-ekwu onye na-eme mma na-eme onwe ya ife anyị ahụ na-egwu ụwa na-atụrụ mmụọ Kanaba naba Sunday nwobu ka ibe ya onye tinonyelu osito gwago ọdịna nwata blese Ekwulọbịa Managing Director Solid Investment Limited NNPC Enugu Simon Mokoli Ntuoyi Nwezinifite Chukwuka Onweje Nwasingwa Chika Best Chief Godfrey Mbono Eze Diorama na Nnewi John Ezenwa onye Zuenze Uchie na Nnobi Obitus Ogbuefi nke Igbo na Bukeze Chairman Aswa Gabon Lawrence Obukibe ye bianu Obukibe yo ga-adịlị gị mma Dona kamere nwite ego na Nnewi onye ọ ga-adịlị mmadụ Angus Nnajide nwa aka ji akụ ana m aba o Joseph Akụ Selibe Akụnne Francis Egibo Eze Nwakibie Eze Egigbo Eze Ego Oyibo Eze Egigbo Eze Ego Oyibo aka egbuchi ọnwa na Nnobi gị bịa n'iyo nna kwelugozam enugo aka egbuchi ọnwa bịa zanụ m Tony Abala
Akalaka Josephat Onwukeme Agụnwa SP Augustine Osudo Osako Francis Ogalue Obiugo Ife na-eme nwanyị adịrị onwere n'isi Josephine Ogalue Star nwanyị onye ji ncha malụ Godwin Okafọ Edwin Emelone Oshimili nke mbụ Ugochi weta ka ma lie nye eli Ife dị ọra na Nnobi Eyu Martins Nwoke nku Nnobi onye ụgwọ nụchọgọ maka ụgwọ oji Emmanuel Uche kedu maka Imam Maneke Kesin Nigeria West Africa Greg Okonkwo Akunne Jokosi bịanụ n'ụlọ Charlie Okonkwo anyị bịa n'ụlọ egwu Asimonye mena Pati ejiri akwa kpuchele enyi Greg ejiri akwa agbalanse akwa enwebere Nnobi Peter Mmadeke Ọgaba ọnọ n'enyi n'Obeledu Uche Nzekwe afụ nwe cheta nna Powerful investment ma Wisco ọkanga n'onwe ya Cinco Kam Naba Obodo mu Benicot Idina Kwese Akume Nnadịlị nwa Jiyuba Nwati na-emelu na amụ ife kebi ya Nwati na-emelu na amụ ife kebi ya Raymond Dike nwa dike na amụ ife ke Yana Fofo nwa agụlezi ọgọm Miki Jackie Akụlụ ụnụ na agụ Kendo Eletrika Gwenwebe Wọkọ Ezi nwa Fakayo Gideon Ugwu